akwụkwọ ego mgbe a na-etiwa slate. Ma bụ nwere dị na full stop na final full stop. Biko gani unu mana ọdụ mkperumkpe mana onye ge ntị ọnụ ihe kwuru nwadị a na-abịago nwadị a na-echisigo echichi a na-echi na ana Nnukwu o were bịa dịka omenala ha siri dị na onye ọchịkọrịsịa ọ nọ n'ọkwa ọzọ abalị 7 nke 8 o jee ikwu nne ya so nwa dị a na-abịa n'ikwu nne ya mgbe o biniri ije Aisha gaba ọ bịara ebe a gwa ebe ichie ya na ha ebini ya wesi anya gaba na isue mana ọnọdụ n'ọkwa ọzọ anọchasị anya wee pụta wee gwụchaa ihe ndị a bụ ihe o wetara sị ka anyị were mee gịnị ka anyị wee so ekele Chineke o mechara ife niile ihe unu furu dị ebe a o nwere ihe akpọrọ ya asụ na ihe makpu amakpu ọgwụ ihe unu kpọrọ ya na nke a bụ nke ejiri sị ụmụ ọkpara na ha na nwatakịrị si n'ihe echiche na nke o jiri bịa kene ndị ichie a na kenekwa anyị bụ mmadụ mgbe sị na ihe na unu furu ebe anyị ga-eri na eri dịka prezentịrị anyị ga-eri na eri mana a gwagburu n'ụlọ mbụ nsi onye ọbụla mbọsị anyị jere bi eje ka m na-agwa unu si onye ọbụla mekpọ gịnị ṅụba ọgwụ afọ na ọ ga-adị mma so ị mara nke ị na-eri irie mmanya dị ebe a mmanya dị ebe a ihe ọbụla ga-ezuru anyị oke ka ọ dịrị anyị na mma n'aha Jizọs.
nwata ukwu ekwuru ọzọ wee na-ekene ndị eze na ọzọ ndị bịara taa wee sị na obinu batara obi a na-eri eri na-aṅụ aṅụ siri bịakwa werukwa ori na aṅụ were bịa mgbe si ihe ọma ga-eso uri ọ na-aba akọlue egoluwe nwatakịrị a bụ tata mmadụ ahịa akpọzi ya nwatakịrị ochie n'ọzọ chisuo mbọsị akpọrọ ya na lokal gọọmenti ya n'ọcha ọ bụ nsogbu o tebugo na echichi agụbalị o tebugo echichi agụbalị ya mana ọbụkọ ya na-eme ọsị na ochie si gị asị ya nso mana anụgo anabata ọkpọkwa nsị m nsị ọgọdọwarị nje o wee bilie mgbe a kpọrọ ya na n'ọcha ọ bụghị ya si kpọọ ya na n'ọcha ka na akwụkwọ e wetara ya wee si anya na ha ga-echi echi na n'ọcha wee si eweta ụzọ afa na ọ chọrọ eweta ụzọ afọ na abụọ ahụ mana nwa nwa bụrụkwa ụzọ mgbe afọ enye o ruo ebe ahụ erukwa afọ ahụ nke enye ya echi ụzọkwu ya bụ ichie mmiri ọma Chukwu so o wee malite ije ebe ahụ chicha ichi mmiri ọma Chukwu wee bata na ala ka adazi wee si na mgbe ọ bụ na anọcha akpọ na ha akpọ ya anaghị ọzọ ka o si mee o wee bilie bido n'isi nke o mere ọsịkwa ndị asị nga na-aga o mere gbuo ichi gbuchaa ichi si na nkịta na n'ọrụsie ka ya chizuo maka na ugo gbuzuo ome gị ọkụ unu bụ ndị agaragide ọnụ si ya na obi ezu ọkwa ihe unu kwuru mgbe ahụ ọ rụrụ ụlọ elu ịtọ ụlọ elu na-abụ n'obi obi ụlọ elu ọnụ unu si ya na ozu ọbatasị m kedu ihe m na-eche m kedu nsị a n'izuru ụka na obi si pụta bụ nnukwu obi ọ bụ ugo enyi nna m tọrọ inspector polisi weta ugo enyi ọ ugo enyi ka onye isi iji ejichi ọzọ na ana ị gaa na ahụ niile ukwu onye rụchara ụlọ elu bụrụ ọgba abalị n'ọsọ ọsọ okwuta ka ugo enyi ya ka m ga-erụcha nke mmekwu ya ekwu ọ nwere ndị na-edizan mana elu ụfọdụ edizan a na-apịrị ụfọdụ edizan ihu na mana eme edizan kwụ ya kirikiri were egosikwa na ihe a hapụ ebe ọ dị so wee sị ya na ebe o si biri ije bụ nnukwu obi Chukwu mekwuo ebere na-agụ ụlọ bi ya onye ihe ọma na-adị mma wee sị ya na ha ọnụ ebe ọsị m dị anyị ndị ka anyị eme osi a na-akpagiduru ya and ndị nse onye nyere ya na agụghị aha abịa unu na-ekwu anyị n'afọ na-aga tim akụbuo nwata ọgụrụ fụrụ na ọkọ ha obi ya onye hịa ya na ọfọ ha kama na o nyere ya iso nọ n'ọnọdụ ya so wee nọ n'ọnọdụ ahụ wee baa ebe ahụ Chukwu mekwa ebere kachatakwa ụmụ ihe jiri ya ọrụkpacha unu elụpụta ọrụkwa obi ahụ rugo si na obi adị na mma ọhịa ihu n'obodo o wee bụrụ unu elu ịlọ n'obi Obi stadium o wee bụrụ na o chichasịa n'ọzọ a na-echi na Nnukwu na-adazi Nnukwu o wee bịazi ya ga-eme gịnị na-agwa ndị nna ya chi
Ọmọ bọ̀ tí ihe a ga-akpali ọmọ. Ichi otu udo. O nwere ike ihe a ga-akpali ọmọ. And ama ala gị ka ala gburugburu. Maka na akpọba ahụ ya. O nwere ihe a ga-akpali ọmọ. Chigozie. So n'ihe ha ga-akpali ọmọ aka bụ igosi ya na anyị kwadoro ya na anyị kwadoro ya. Maka na ebe ihe dị ka ihe na-adị. So ebe ọ bụla ochichasịa na wee jee gbara Adazi jee afọ Adazi ọkwa ya zụọ afọ Adazi niile wee zuo ekwe na omela gịnị na ọdịna ka unu na-adị. Wee sị na ebe ọ bụ na ọdịna ka unu na-adị esi na unu adịdị mma bụ n'ama. So anyị bụ ụmụ Ogbalu, mụnwa na ụmụnne m bụ ụmụ Ogbalu, anyị wee sị na anyị ga-emekwa ihe a ji bụrụ odogwu na anyị ama ericha bụ ahụ uru. Unu na-anya ebe unu na-anya ebe a bịa nụnụ nwa unu na-anya ebe a unu afụ na ọ bụ okpu ndị nze nọ na ya fụkwa na okpu mere gịnị ugo mere gịnị egwu unu na anyị bụ ụmụ Ogbalu etubego iwu si n'oge etu ugo atụka ya nka otuka ụmụ ya tụrụ ụmụ ya eturu isi na ihe ọma ma pụzi bie ihe ga-apụ bie bụ ọnwụ na ọya ihe isi ike ga-apụ otu anyị kwuru ka ọ ga-adị. Mbọsị anyị bụ iburu nke a iri dabịa n'obi gị ndị ize zuo ịwa ikpori ha ọjị na ya nke a bụ ebe a na-eti ọkwa ose ma ọ bụ ose ọjị. Ife ga-adị n'ime ebe a dịka anyị na-enye gị bụ ndụ na ahụ isi ike. Mbọsị ọ bụ na itiri ọjị n'ihe a na-akpọku ndị ichie ebe nna ha ga na-aza gị. Mbọsị itiri ọjị n'ihe a kpọkuo Chukwu na ndị a na ha ga na-aza gị. Ihe ọ bụla itiri ọjị n'ebe a wepụta ya wee kwuo ya dị anyị aha egbu anyị aha akpa akpa. Ihe ọ ga ị ga na-ekwu ụsọ ọganiru nwoke ọganiru nwaanyị ọganiru ezinụlọ ọganiru nwoke isi udo dịbe mmadụ udo adịbeghị. Nwa sị tata n'ichizukwa anọ marakwa na ọ bụrụ mgbe nna nna anyị ha nze na-asa ire ndị sayịla ọsakpa ana okwu etu a ịmakwa na mmadụ ha na ị bịaghị adịmụ na ya okwu nkwọ tụm ngwa ha ga-agwa na ngị jee enu jee ana ichesịa ngwa gị ka ọ bụ ijekọtakwa n'elu jebe ana ijekọta aka na ijebe aka ebe ọkwa ya ka anyị ga-eme ka oche abụ oche ọnọdụ ihe anụ ya nọ ka ya nka dịka oche a na-abata n'obi gị etu a ka ihe ọma na-abata ọnọdụ eze ahụ ọ ga-eguzosi ike dịka ọkwa a na-abatabeghị ihe ọma ga-abata batara gị batara ezinụlọ gị ka anyị ha nọdụ ebe a ihe ọma mere anyị n'aha Jizọs. Ọ bụrụ ka o si nye arụ etu a ka ihe ọma nyere gị n'aka taa etu a ka akụ nyere gị n'aka taa ihe ọbụla bụ ihe ọma gị ọ dị n'elu ọ dị na mmiri ọ dị n'ọnwa ọ dị n'ikuku etu a ka ọ nyere gị n'aka ihe ọma ma pụsị n'aka ọzọ n'aha Jizọs. Agbaziri ụlọ uche maka na mmadụ a na-agba na mma agba ya ọkwa na ya uche o mere
Alekanamuno. Yeah.
Adazi Nnukwu ekele m unu ndị ichie n'ize n'ọzọ ana m asụ unu nnọọ afọ Chukwu mesịrị eze dị ọha mma nke atọ onye pụrụ ihe unu bụ Onowu Nnukwu eze kwesịrị Ugo kwesịrị ọzọ kwesịrị Ichie Ọtatu Regent Emeritus of Alo. Ana m asụ unu nnọọ. Anyị na-epresent Ogbalu. Ọ sị na ya nwere information na nwa dị anaghị na-adazi Nnukwu. Echie n'ife niile kwesịrị a na-eti n'echichi. Etu omenala ndị si dị, o webụ na ọ ga-ajebie na be ndị ochie na abụọ. N'ife jiri kata. Na anyị ga-abịa ka anyị nọdụ. Onwe ife dị mma ka anyị mụta ka anyị tikọ maka igwe ọfụ ka ọ bụ igwe evangelist. Mana ọ ga-abịa na ụbọchị ife na-eme onwe gburu ife niile unu mere eme maka na ife niile anyị nabatara fa ncha ife anyị kpụ hapụ erika na ọ bụ sọsọ ọgba egwu unu ọ bụrụ ịzọbi mmadụ ụkwụ onye ya gbakara elu nọ n'usoro mụtakwa na onye bụ nnukwu ihe abụnana ka a na-ana aka na abụrụ n'isi okwu a anyị mụtara ebuka so na anyị na-asụ unu nnọọ ọkachasị ọgọ anyị nwoke ọgọkọ ọgbakọ onye riziri ya anyị na-ejeghị kọt di m akụgwe nweta okwu na ụka adịrị ya n'ofe ewu n'ogologo ndụ na n'igwe mgbe ya bụ ife akụ n'ife enwe ọ ga-adịrị mma and anyị nyelie ọ bụ sọsọ uche gị inwe consultation si abụghị ofu ebe abụ mmadụ na kụna wee bụ izu wee mee ya ọ ga-adị unu n'afọ Jizọs nwa ndị a na-aba n'otu dị etu a anyị na-asị na ọ ga-adịrị mma igwe alọsị anyị si etu agwarị na mgbe a ma ete aka na gị na ya gafere ama na onwere ike na-abịa m anọmedi n'afọ Jizọs Kraịst anyị ekele n'unu biko na oke anyị gekwa ebe ọzọ anyị kelezi mgbe anyị batara ịma na ala ọjị anyị kọtụrụ ya n'ike ọzọ dị ngwa maka na gbara ya n'akụkụ gbagara na ọ na-awe n'elu analụ London. Then Ojukwu the last attorney general of the last attorney general second command former even Papa me here. Gente, no,
my fault. Yeah, it's right now.
setụrụ ọnụ ego a ma hapụ ụmụ be m ka e ji eche echichi Are you going to a business or what? Huh? This time. Dim akụsi n'igwe. Dim obi na-akụ eze. Dim akụsi na chi. Odogwu. Anyị bịa dọghị taa. Ịma na ịbanyego n'echichi ndị ọzọ Adazi Nnukwu dịka dim. Enwere ụzọ na-anọ a na-echi. A na-echi eze anyị. Na-echi dunu. Na-echi dim. Enwere oke nke ndị nnukwu wụdetere nke nwachiri dim. Kedu ihe kpatara iji wee pikie dim? Ihe kpatara iji wee pikie dim ọwụ na ọ na-abụrụ anyị ka ọ dị. Anyị nwawo dim nwa na-eme ọ na-abụrụ anyị ka ọ dị. Ịchọọ ichi ọka mma na isi na nke dịbụrụ. So nke a dịba anyị. My great grandfather ọkwa dim Odike ọdịegwu. So mgbe anyị na-abata ya afọ Odike avenue. So that Odike dim ka ochiri maybe 200 years back or 150 years back. Because my father was my grandfather was Okoye. Then Odike was the third father. No, Odike mutala Okoye. Okoye wamuta Osta. So that Odike was dim. So now here Dubai ka Dalo. Kedu ife malitere mmụọ ịba n'echichi ọzọ? Malitere mmụọ ịba n'echichi ọzọ bụ na n'oye dịbe nna nke. So and nwa gị eriri anụ na ya na-erube. So nweze adịghị efu na mba because ahapụghị ya for long. So I need to bring it up again. Kamala na ọdịbụ n'obi. Kamala na ọdịbụ anyị. Ka ụmụazụ wee nwekwu idea ebe ha si and the kind of family ha si wepụta. Dim mmiri ọma Chukwu. Achọrọ m nkịta ka anyị banyekere na etu isi wee bido ndụ, etu esi wee mụọ gị, etu isi wee too, maka na ọzọ anụnwụ ichiri ọzọ gosiri na akasiri gị ike, and onye akasiri ike bụ onye gbara mbọ gbasie ike, and onye ahụ gbara mbọ gbasie ike nwere ife merie o ji wee gbaa mbọ gbasie ike. Kọwakenela anyị ndụ. Well, watch ya my name. If na ihe niile bụ na Chukwu ka o si. Nke izizi o dim mmiri ọma Chukwu from God. Dim obi na-akụ eze from my ancestors. Dim ike si n'igwe power from above. Dim akụsirachi from my ancestors. So if na life awụrụ by power. Ọ masị Jehova, masị ndị ichie awụọ, masị ihe gị na ha agọzi. Well, I'm on almost 90% of Adazi Nnukwu or 70% ugwu Hausa ka anyị. So I'm n'ugwu Hausa mgbe a mụrụ Igbo. So emechaa n'onwe ka o si dị n'ugwu Hausa ya natakwa na Adazi Nnukwu. So my father died very early. My mother did it. So I now hustle. No, I want a mom. Or you know, primary school. After that, I go to the end of Cuba. So from there, I did Bamboo. So my uncle who
Kristian ife jiri ka n'ụmụ na mgba wee bịa kpọrọ m wee kpọọ enyi ya nwoke Charles Obu onye alụ so gbaa n'ụbọchị ka ụmụazị ndị ọzọ si akpọ so gbachaa n'ụbọchị ebe a na-afụ gbawa mbọ bịawa ike so from there Jehova mere onwe ya afọ ọwụwa n'ike aka mmadụ and Chineke onye Chukwu ya enye wisdom ka ọ ya enye wisdom so Chineke mere m ebere na-anata unu na-anwa etu unu si aga bezon na nnọ n'ụlọ otu so wee nwee ike ịkwụ ya n'ala anyị nwee ike isonyere n'usoro Adazi nwee ike iso n'ihe ndị be anyị na-eme mana it's not all about aka isi ike. It's all about ịma ihe ndị obodo gị na-eme ndị obodo gị ịkpọrọ mmadụ ndị obodo iberive iwu ndị obodo ịghọta na nobody is 100% pure but obodo ịghọta tụ na edeta obere pure bịara asaa so before inwe ike ịnọ n'ọnọdụ di m before even ị na-ekwu ịma na uri ji ọkụ ihe esigodo na ụmụnna gị ya bụ ụmụnna na ịchọkwa ime uri ji ọkụ getago ụmụnna eburu ụzọ kiri agha ụmụnna ya ekiri agodo m to ndị ichi gwa ndị ichi na onye ahụ na ha maara ya mara nna ya n'ọnwa afa ka ọ bụ mara ka o si eme bifo ndị ichi anabata gị ijekwa intaviu ndị ichi echeki bifo igbu ichi bifo ijekwa intaviu ndị ọzọ echekikwa gị ma na maka ihe a na-eme bifo wee nwee ike ime gị n'ọnọdụ di m n'ụdị ọnọdụ a so and maka ihe niile a na-eme eme nwekwa ndị ihe dị mma adịghị mma but after every set and done we thank God na nnọdụ n'ọnọdụ atọ dịka di m mmiri ọma Chukwu di m mmiri ọma Chukwu di m akụ si n'igwe di m obi na-akụ eze di m ike si n'igwe akụ si na chi ike si n'igwe di m mgbe ị na-echi ọzọ anụnwa onwelu omenanị ndị Adazi Nnukwu na-eme fịara ha ahụ imenụ bido na mgbe i mere ife ji ọkụ na mgbe ichiri ọzọ onwere nke siri gị ike site na nkwenye gị nye dịka mmadụ onwere nke fịara gị ahụ no ịmana ba anyị wa Adazi ụka ewerego everything according to history I think 1909 for 1911 ka ụka bịa ba anyị St. Andrew's Catholic Church so na side anyị ka obodo niile na side anyị ka obodo niile na-abịa ụka obodo niile dị mgbamgba abụọ anyị ka ụka so for that reason ọzọ anyị na-echizi bụ ọzọ ụka ichi anyị na-ebuzi bụ ichi ụka ihe ọbụla anyị na-emezi is all about the Most High so nwere ihe ọzọ ndị be anyị na-enwe ihe n'isi secret yara san mbọsị echiri ndị ma ọ mana my wife nọ n'ime ebe because ọ bụrụ na o nwere anything in the Hebrew ama nkwe ka nwaanyị papa na nọrọ ya ịghọta because na ụmụana ndị anụghọ n'ihe a na-eme nwere ike ha nọrọ ha na-eche ma nwere one thing or the other so I believe na onye maka ha ji decide ụmụ nwaanyị na-anọ ha wee fụ na onwe ha anything against the Most High, against the will of God. I know. It is all about God. It is all about our ancestors. We can't deny our forefathers. I will tell you, celebrate the Most High. We go. More any hidden agenda so far. No big. I have to go big ndị ọzọ dị iche n'iche ma ndị eze anyị ma ndị dunu mana obi nke pụrụ iche kedu ife nyere gị inspiration iji wee rụọ obi gị etu a maka na obi gị wụ ụdị afụbeghị na Adazi well it is all about God because na ịma na onye Chukwu ya agọzi ka ọ ya agọzi the reason why ọ na enweburu m obi apụchago m ụlọ ruo obi nwee ebe m wee malite ihe gbasara echiche ịghọta nwee ebe m nwee niile wee malite ihe gbasara echiche
then I sent them message from Anocha local government. I actually so more after the thing change more going to go to the more come on I got more able messages. So check it out and see for me. I don't message. Check it out. Send the area on the send the message. I got the message. On those from so you know I go try. Well, most similar na afro number when na local government I know the camera person. Na more body person. Say I know. Now what I care boy. So opposite the person what you have seen no nya say I go our former PG. Akunere. Amo later. So some boy I say I know. I'm not Akunere much of. Now what I care boy. So opposite Akunere when I go na no ihe Chineke si n'aka m were eme ruo maazị bai. You understand? So na no nya me ya juwe we ja afa m na watchers. Ofunu ma Adazi na emo ofunu. Na ekote ni yo obodo na esonye ni yo. Get that? So after that we na honorable we to call issue. Ngwande ikwu asem mo gawa because if not what a good do like my wife. She's a princess. If when you walk up, you go to him brown and what you see. Now, I go say Bible. Abogum Kachem, and my uncle, so when can't chap at the Palom, Okoye, Simuna, 3 days. After 3 days, or some more day. So when Jezili can watch out, it is in can watch out. All these things said. Teachers and corner Chanata buy, mold joke immediately. Then the Chibai, when you put out the major gun can watch and I'm my bank. And they want to take me back from the outside. So on the process, which has reached others, Ndozo na ekwu that I should come up to Ndozo we kweze na dobi adele na dobi the small. So I try to our possible best. Kamaka is in there. Even our clan chief Dimas Moyemena as engineer order Mr. Chaya check Chaya Kama Mumeka even Kama na join the kitchen to the parlor. I said no. And after the throne space everybody was there. So on the process, the market want Madi and I Makamaya say bye. And say no way and this is my compound. I inherited it from my grandfather from Okoye. So now when I'm my just because of Wobi. So the market want well, see, come on, I will be yes. I should take this now. Okay, forget now. So, when what is now? We now plan for another museum. So, all part the plan of Almighty and my ancestors. Because him and any reason, the market want na prof. They are not selling land. They are gonna happen. You go on and we going to make the wife 200 times. But they just did it for me. Catching a career and I wrote to Kandan. That's all. Ikechukwu. Mgbe ị na-echi ọzọ, mgbe ị na-echi ọzọ, nwunye gị lọlọ mmiri dolo edo. Di ya na anyị. Mmiri dolo ọnya ka afọ anwa anụbeghị ma afọ anwa n'iwu ya. Nna akpọkwu ya mmiri dolo edo nchi na just na mmiri dolo edo nọ mbọsị ị na-agọzi ọfọ wee sị nọ mmiri dolo edo die na-aṅụ mgbe awa ka m ghọtara ife afọ anwa pụtara. So kedu ka ha isi wee kpara nkata wee ghọrọ ngịga n'ebe ihe gbasara nwunye gị? She's my wife and ịma na ndụ anyị ihe ọbụla nwoke a na-eme ifu ga wife ya
So bosa mfule ya ka mmara na ibe adugbo mu yata jukuna ya bane ya no imakoko nwa ya se omenu obele ase mbodo gini nsi okay mara mgbe oge ezuze o man not possible because I believe in God. I'm an with God all things are possible. Yes, I have also got line. So that is me for you. Dalu dim. Nka ya na chigata azu mana ka njukene lolo obele ajuju. Lolo mmiri doro edo. Sir, Di mmiri doro edo di na aṅụ. sir, good afternoon, sir. Daalụ. Nwunye dim mmiri ọma Chukwu. Kedu ka obodo a Adazi Nnukwu adịghị? Adazi Nnukwu amaka. Ọ dị m mma na Mgbe ị bịachara ọfụ n'obodo a, o nwere ka isi fụta obodo a ka obodo o nwere ka ọ dịghị dịka obodo agha ebi dịka obodo agha ebi? mba maka na m na mara ọzọ na anyị dị na mma ọfụma so anyị natakwara ụlọ ọkwa ofu ihe ahụ so Ọ bụgoro na a na-egbu egbu na ebe ọbụla ọ nọ na ị ga-anọ na ya. yes Ezigbo nwaanyị ka ewu. Mgbe ọ na-akwado ichi ọzọ, ọkwa ọ kọtara gị na ya chọrọ ichi ọzọ, o nwere ka o si wee metụ gị, nwere ka isi wee nwebe dịka doubt ma ọ bụ ka ife ọ na-achịli ọzọ kịta ma ọ tụrụ egwu? mba even na mụnwa na-eme ya encourage because na ama m na onwe no emenwu ihe dị there because ọ adịgo m used to the system. Ọ dị m n'ọbara so ọ mụnwa na-ebunite mmụọ. Oh, very good. Ya ọ nke a gosiri na enwere synergy, that is union gị na afụrụ m ya nọ na m amarọ nọ nne ya. Lọlọ, kedu ka gị na ụmụ nwanyị ndị jilo maka mbọsị a na-agba ufie afụrụ m gị ka ịkwụ n'azụ na-ekudighị nkucha mgbe ọ na-echili ọzọ na-eku ya nkucha agbanyeghị na nkucha ị na-eku ya na-akwa emetụ ya mana ị nọ ebe ahụ na-eku ya. Kedu ka ọ dị gị na di gị na-agba ufie ị na ọ na-azụ ya na-eku ya nkucha? Ọ bụrụ na a na-asị na apart from mgbe mmadụ mụọ nwa na ọ na-atọ ụtọ apart from nwa mmasị that day as in ọ dị m ka as in I have arrived as in all the two things nla nchọburu nna nchọrọ as in one nyara moto mburu ya eburu ịghọta na second one that day a na-eku ya dị nkụ I was as in wow I have as in na me reach go to my as in mana ọ ma na my destination mana obi dị m ụtọ ịna ya n'azụ na-eku ya dị nkụ ọ na-agba egwu. Aka afọ nka gị na ya si agba egwu okwu na ha isobi ya ozugbo anyị kwuru ya ekwu and adị mma gị na ya ọ na-akpọ gị mmiri doro edo di ya na-aṅụ. Onye ọbara gị afa akọ gị ji aka gị bụ onwe gị afa? onye abara m ya o chiri m ya echi Lọlọ mmiri doro edo di ya na-aṅụ o chiri m ya echi enwere m certificate. Oh, anụ ọcha chiri gị ya echi? Yes. Oh, very good. Ọ dị mma. Biko di m mmiri ọma mefugoro anyị, o nwere ajụjụ m chọrọ ịjụ ya. Etu a kịta mba ụmụazị nọrọ etu a kịta gị na di gị dị, kedu di gị nri na-atọkarịchi ya ọ ya abụ agụụ anagodo ha agụ ya isi ha anya ọmakunie? She like white beans, fried plantain, white potato with vegetable stew. Anything vegetable, I'll be okay with it. Di mmiri ọma Chukwu o kwuru eziokwu? O nwere ife ọzọ biko Lọlọ, ọkwa ịmụtara ụmụaka ụmụ ole ka ịmụta? Na our lineage anyị ha agụ ụmụazị ọnụ. Mgbe kpọrọ m afọ ụmụ gị ka anyị hapụ ịgụfe ọnụ. Ee, anyị ha agụ ụmụazị ọnụ. Mgbe kpọrọ afa ha. Sochimobi m. Chimobi tọrọ. Sochimobi bụ nke nnukwu. Ee.
Owolabi Eberechukwu. Owolabi Ebelechukwu. Esther Akachukwu. Esther Akachukwu. Ọpụta Obie Isaac. Ọpụta Obie Isaac. Ya afọ Igbo ebe ọpụta Obie. O nwere afa nnụrụ Owolabi. Kedu ihe eji wee gbaziri ya akpọchara ndị ọzọ afọ Igbo baa onye nke a Owolabi? O nwere ego batara mgbe ahụ. Okay. Kedu ka eji gbara onye Owolabi? Mgbe a mụrụ ya, o nwere ihe mere ego bata. Di m Obi na-akụ eze, di m Akụsinachi, daalụ. Enwere institutions enwere nne na Adazi. Ofu n'ime ha bụ Ifadigo age grade. And ọkọlọtọ na-ewu onye Ifadigo age grade. Ọkụ Ifadigo ka ewu? Yes, I will be Ifadigo age grade. Adịghị n'elu na Ifadigo? Steady Ikechukwu. Biko, kee ka gị na ndị Ifadigo si emekọ? Na ndị Ifadigo dị mma na ife ọha mbọsị ahụ, ife ọha na ogiri anyasị, ife ọha mbọsị echiri m ọzọ, mbọsị mburu iche, ife ọha mbọsị anyị jere ana ọcha, na ndị Ifadigo kwụrụ. Kedu ihe i chere maka ọgbọ Adazi Nnukwu na etu o si eme ọgbọ na Adazi? Ọgbọ Adazi Nnukwu amaka. Ọgbọ Adazi Nnukwu na-enye mmadụ self belonging. Ịghọtago na because na ịpụta esi ihe awa ọgbọ anyị ndị amụkọrọ ka anyị ha atụ grupu anyị. Ịghọtago na so ọgbọ ma mma ndị mana ọgbọ awụkwa na be anyị n'ọkwa my ancestors bụkwa ndị fọmụrụ ya. That is why where we get this dim from. Maazị nọ n'obibe dim ka ọgbọ niile pụta na Adazi na-esi were apụta afọ. So one of my ancestors who the dim from ya. Kokeni ọfụma. Dim n'obibe dim bụ nwa dim nwanne m. Okay, dim a na-ekwu dim onyido nwa dim nwanne m. bụ nwa dim nwanne m. You see? Mana like etu a na abịa na ngwurugbo sta ahụhụ m ahụ dị ọkpara esigo m na obi shift te etu a ka dim onyido si wee si from obibe dim nwanne m wee gbadata n'akụkụ apụta afọ na ịgbada abịa m na obibe dim ahụ onye obi ma onyido werasan which is nwa dim nwa na-emere ife. So ha nwawe onye mmalụ nwawe onye Chukwu nyere the wisdom to organize, to plan ihe a na-akpọ ọgbọ na ekwesịkwara inye ndị tokọrọnụ unite agha ndị obodo ji alụ ọrụ ọkụ ifu gị. So ebe ahụ ka o si wee bido wee gabazịa wee rute n'oge nke anyị na so nwa be dị nke ahụ. That is where we get this deal. O nwere ndị na-echi dum, o nwere ndị na-echi eze ana depending on their ancestors, their lineage. Ifu gị so nọọ ihe dị na-agbụrụ m ka ọ bụ. Mana kedu ife o ji wee bụrụ na agbụrụ gị anaghị echi eze anị, ha anaghị echi dunu n'ọsọ dim? Ọ maka na dim nwa na-emechiri dim? No. Ịma na according to history na ya nọ na mgbe ahụ na enwechi isi agụ enwe. Ịghọtago na enwechi isi agụ enwe ndị ruo ha nke ha kpebiri ha ewelu. Ịghọtago just like akọrọ history obu na-atọ which I don't want to go there. Ị na-ata kịta akọkwara history obu na-atọ enwekwa ka esi n'ọkọ kpaa na eke bitinye echichi
Nana. Do you understand? Nke dị ọkpara sị na ya prefer na echichi wo so ọ gafe echichi nke ọ tọrọ were ihe a na-echi that is our own lineage kwa di ma anwa ịma na ịgafe godi nwa na megawazia obuna atọ. Do you understand? And nke ahụ were ana aha echizi echichi ọha echizi echichi mana enwe ka esi mechakwa mekwa baptism onya ka eji I don't want to go there mana ijego maka na United Adazi amaka ebe anyị nọ. ana asụsụ na anụ ya ọ na-enye m ezigbo aṅụrị na Adazi amaka maka onye ọbụla lọọlọ mmiri dolo edo ka ojikwa ọnụ ya kwuo na Adazi amaka ịmago mgbe onye amụghọ na Adazi n'ụdị onye Adazi wee jiri ọnụ ya wee na-ekwu na Adazi amaka ọ gosikwara Adazi amaka Adazi ma mma. Biko di m mmiri ọma Chukwu, kedu ihe ị nwere ike ịgwa ndị ọzọ ndị Adazi chọrọ ịbata n'echichi ọzọ anụnwa? Ihe m chọrọ ịgwa ụmụazị be anyị ndị Adazi chọrọ ịbata n'echichi Adazi n'ọhụ, Adazi Nnukwu n'ọhụ, wiwe onye Amaolu, wiwe onye Nnukwu, wiwe onye Amata, hụ na ọ mara mma ịbata na ya nụ ị na-enwe aṅụrị, ị mara ihe na-eme n'obodo, soro na-atụ ezigbo alụ na-awọkwa alụ mkpasasị. You understand? Ịma na ebe ọ bụla enwetere ofu Judas na ya, mana dị Judas bịa ọfụ na oge a na-atụ bụ ka ihe dị mma bikọs enweghị ihe eji mgbakasị ahụ eme kotu ihe n'iwu ya ọgụgodo sef na maka ọsọ nwoke na nwaanyị anakọta gị na nwunye gị ebuo ihu gbagara nwunye gị na-ebu ihu ahụ na-agbakasị gị. Do you understand? So ụmụazị Adazi be anyị enweghị ihe dị na ya, mana enwere ike ndị amaghọ na-asị gị na enweghị ihe dị n'ime ndị a jikwa mee nke. No, it's all about your town, your culture, ebe a mụrụ gị, ebe isi pụta. We can continue na-eme America, London, UK, this, that. Ọ dịkwa mma mana ije ịnata akwa mana ọmụdị ibe gụrụ egwu a ka ọ si onye nwata jebiri ije ya na ruo unu. Do you understand? Nwata jee ije ịnata bịa mara ihe na-eme na be unu, iwe lapụ everything ị na-eme up ọ dị oke. So nwere hidden agenda so far, level a nrugo kịta so far. O nwere ule mmenene gị exam maka na aghọtara m na onye chiri ọzọ na chifo ha ụtụtụ na ife izi ya eme bụ ịga ọjị. Dị mmiri ọma Chukwu, ị ga-agọrọ m ọjị ka m nụ ihe ị na-ekwu, ka m mara ka isi akpọku ndị mbụ na ndị egede, mara na ụdị ị na-ekwu fa ya anụkwa ma nke fa ya anụ egbuchi aka na ntị. It's fine, no problem. Ị ga-agọrọ m ya kịta. Iwu ka ọwụ. Daalụ. Jen weta ọjị. Good afternoon. Daalụ. Thank you. Ị bịala Adazi Nnukwu, ị na ụdị na-Adazi Nnukwu ndị Igbo na-asị na onye anwa jere ije dị ịbata n'obodo Adazi Nnukwu na ọ bụrụkwa ka nnụrụ kịta na Adazi amaka. Ọkwa nwụkwara ọgbụ iso na ya na Adazi? Yes. Kedu afọ ọgbọ gị? Udobikora. Kedu mgbe fa bidoro wee mgbe fa jedebe? Anyị pụtara ọgbọ. Mba, kedu ihe ndị a mụrụ between this year and what year? 78 to I think 83. Ọ dị mma. Kedu ka isi wee fụ ọgbọ ahụ a na-eme na Adazi? Alikere m ya because ọ na-emekwubi ifu ndị ahụ like ndị udo eziokwu bụ ndụ pụtara kịta isi ya ịmara na ị tọrọ onye a onye gị respect nke anyị mekwuru n'afọ udo bịa ụmụazị eziokwu bụ ndị a pụọnụ n'ụzọ ha kwiri gị ugwu ha tọ na ofu n'ọkwa na ọgbọ ndị Udobikora ka ị nọ ha sị gị sọrị ma ha pụọ ọ na-atọ ụtọ ọ na-egusi ọ na-eme azị ị na-efe ịdị na ị nọ na secondary school ebe a na-eme senior and junior. Ọ dị mma. Mgbe ndị ọgbọ gị ọkwa nwere egwu fa mụrụ, kedu afọ egwu unu?
afọ egwu anyị unu udo bikọrọ. Egwu udo bikọrọ. Isokwa agba? Eso m agba. Kedu position ịgba? Ibu ụzọ ka ị ga-azụ? Mụ na-ebu nza. Nke a na-ebu ụzọ? Mụ na-ebu nza. Iburu nza, iburu ụzọ. Na-azọnye na-atụ ya. Very good. Mgbe ị na-eme ọfụma, Adazi amaka. Adazi amaka. Daalụ ụlọ ndị toro eto. Aji ya bara ọbọ nara ifo na o jiri self belonging onye mebe anyị ji ma obodo amaka daalụ daalụ. Well, he will be tasting another time with a derby after this one, and we'll be looking to go out on a high. Obviously retiring, and missed a penalty against Sunderland earlier in Man United career, and that won't. I've always wanted a penalty to try. Di m mmiri ọma Chukwu, di m ike si n'igwe, di m akụ si na chi, daalụ. Di m obi na-akụ eze. Di m obi na-akụ eze. Asị m na mma eneneghị ule exam ka mmalụ ma ya pasịkwa, maka na ịbata na obi onye nze, obi onye chiri echichi, na ife izizi ọ na-eme na oteta ụla bụ ọkpọkuo ochie, ọkpọkuo Chineke, ọkpọkuo ndị mbụ, ọkpọkuo ndị egere, ọkpọkuo ndị ichie, and ihe a na-akpọku bụ ekpele, wụlụ ayịyọ, wụlụ otito ka a na-enye ka mmadụ kedụ ka isi eme ya. Nnọọ. Ịma na omenala anyị achọ ịgọ ọjị na a na-ekpufu okpu n'isi ka anyị wee sọpụrụ Chineke. Na ekpufugo m okpu ụwa. Nne m okwu ote m mmiri na ka m kwụọ aka. Ihe wụjọ ọma gị ka ọ kwa. Ndị be anyị enwekwara na ọjị. Ị ga-abịa wefu na ọjị. Ya were ọjị na ọka omenala be anyị si dị. Ọjị ruo ụlọ okwu ebe o si. Di mmiri ọma Chukwu. Would have turned that thing down more. Chukwu bi n'elu eze ndị eze. Ọmama mma zụrụ alụ. Na ya ụmụ gị ezukọkwa n'ihu. Wee na-asọpụrụ ogo na-enye gị ekele, na-enye gị mbụ n'elu. Na odudu ọma gị na nchekwa ọma gị. Ọkachasịkwala ihe eremama ka ime n'isi m Ikechukwu nwa Agnes Okoye Odike. Nna isi n'ebe a na-ekpofu ahịhịa na-eme onwe ogbenye ọgaranya. Nna mgbe ọzọ dị ime a na-elu, agbara ya ka ọsọ, anụrụ ya ka ọgụ, mana emechara ihe niile gị bụ Chineke nara otuto wee nọrọ n'ọkwa. Nna isi ka nsọpụrụ ka ịkpụ isi ana ka ọ dịchara gị bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda anyanwụ n'aha Jizọs. Amen. Eze ndị eze anyị na-ayọ ọgụ mgbaghara mmehie n'ụdị ma ụdị ahụ na anyị si na mejọ ọgụ. Ndị agata anyị ji ọkpa ndị ekwute n'okwu, ndị echete n'echiche obi ego emekwesị na anyị eme ma anyị emeghị ha. Nna anyị na-ayọ ọgụ ka iwere ifere anyị jikọrọ anyị na ndị nke Chukwu ndụ eji nne nwere njọ wee nekwasị anyị anya ebere ma gbaghacha ka ha mee ha karịa ka anyị yọọ n'aha Jizọs. Amen. Na wee na-ayọ n'ogu na-ekene gị n'ihu ime ọrụ mewe Ikechukwu nwa Agnes Okoye Odike wee nọrọ n'ọkwa taa dịka di m mmiri ọma Chukwu. Kedu gị n'isi nwunye m Uchiedu bụ mmiri doro edo di ya na-aṅụ. Kedu gị n'isi ụmụaka niile bido n'isi ruo n'ọdụdụ. Kedu gị n'ihe na seremoni niile ya na ọzọ dị m anyị na ụkwụ akpọghọ nwoke na ụkwụ akpọghọ nwaanyị. N'ihe niile bịara nya ije bido from 4th January wee gwụ na 11th January anyị jere ikwu nne m alụ na akụkọ ọjọọ adịghị ya. Wee bụrụ iji nye gị bụ Chineke ekene na isi gị nara otuto n'aha Jizọs.
Amen. wee na-akpọkunu ndị mfụ na ndị egede ndị nze ọgbara niile, ndị nze ichi niile, ụmụ nwaanyị niile chiri enyi, ụmụ nwaanyị niile chiri eyọm, ndị otu ọdụ Adabaoji akọwa wee gbarata na be nna m bọọdụ ike ọdụ egwu maka ekecha na amụrụ na obi ndị ichie abụọ dị ike ezumezu unu, ndị ichie abụọ ha na-azọ m ezumezu unu, ndị ichie ebe ndụ agụba ezumezu unu, ndị ichie abụọ kpara aka ọma akpa ezumezu unu, ndị ichie adị nwa na-eme n'ọhụ ezumezu unu, ndị ichie Ogbunata Adazi Nnukwu ezumezu unu. Ọ bụ anyị etiti Nnukwu ụmụ anọwa asọghị ọnwụ ndị ji ikpe etiwu agụ. Anyị si unu ekene na eke ekene na ekene na afọ ekene na nkwọ maka na nwatakịrị nna ya dị iwe ohi na-eji ọkpa agbawa ụzọ na mụ mmanwụ na-agbanụ unu ndị ichie a tiri m mmanwụ. Ọ kpọkụrụ m ndị ichie ukwu na ichie nta, ndị ichie a befere ife ume na ụmụ dị ana ikwu nne nna m Westa, ndị ichie a ikwu nne m nwa dị mana wekara agwụ na ụmụ na mba alụ ọla mmụọ na ndị mmụọ nọ na-adazi ọla mmụọ na ndị mmụọ nọ n'ikwu nne m alụ. Ndị ichie a bụ udo na-eji oke efi na ha anya achị ndị ọgọ m na ọgọ wee ikwu ịtọ ọgọ na ọgọ mara ha ahụrụ nwanne mmiri dere edo dị ya na ndị ichie ikwu mmeri bekara ya na-eji ume n'isi gwa achị a na-achị ọla mmụọ na ndị mmụọ nọ na-achị ọla mmụọ na ndị mmụọ nọ na-adazi Nnukwu ọla mmụọ na ndị mmụọ nọ n'ikwu nne m alụ. Asị m unu ekene na eke na oye na nkwọ n'ihu unu mere amaka na ọ dịghị izi na ichi ọzọ adazi abụghị gbahụrụ chụba wee na-asị ndụ ebe ọ nwụrụ unu na-eme nwata nnukwu ji ana m ayọkwa unu nnukwu mbazi m eju egwu ya ise kwụrụsị mụọ nwata jide nkakwụ ana m ayọ unu mmiri nji ya akwa aka ise ana m ayọ unu amamihe zuru oke ise ọgụgụ isi zuru oke ise maka na ọ bụghị mmadụ ịnọ n'ọkwa di m ka a na-ekwu nọọ imenwe ihe dị na ya nụ nọọ nchịkọta dị na ya nụ nọọ ikpe udo dị na ya nụ wee na-ayọ ebe ọ masịrị unu edobe n'ọkwa ka unu nye m amamihe m ga-eji wee kpokwu ya chịa dozie ngwuru m dozie ebe niile kwuru n'eziokwu soro n'aka dozie adazi nọọ ihe na-ayọ unu ma na-ayọkwa unu ndụ na-ayọkwa unu ahụ isi ike na-ayọ unu ego oyiwe agara ofu maka na ego oyiwe ka eji eme ọkanga ihe niile bụ ihe dị n'oke m ka o ruo m aka site n'aka m rute n'aka nwunye m mmiri doro edo site n'aka nwunye m mmiri doro edo rute na ụmụaka niile nwoke dị nwaanyị dị ruo na nne nwa Agnes nwaanyị atara afọ ruo na ụmụaka niile ruo na ụmụnne m niile ikwu na ibe n'ọkwanụ ayiri na igwe ọdịmma irine gbalụ m ọgbalụ nwunye di m ọkpalụ nke m nwa akpalụ o were otu aka ahụ na-ekwu ndị ume na iyi ndị ihe dị mma anaghị adị mma ndị soro mmụọ ji egbuo mmadụ soro mmadụ ji akwa ka Chineke na ndị a na-achịghala anyị ha ise ndị ọnya akpa enyi ozu ise maka na akwụkwọ nsọ mere ka anyị ma na ebe ọhụụ na mmadụ ịtọ nọ na Judas nọ n'ime ha wee na-asụ na bere gbu anyị egbukwa onwe ya ise na ihe anyị na-agọ n'ọfọ onye sị na ya ihe eme ụwa anyị ọ na-akpụrụ ya ha etete ise na mụ nwa bịara ụwa ya eme ụwa m na ihe m na-ekwu na eke n'oye na afọ na nkwọ na ihe enwe ndụ nwa ahụ isi ike nwee ihe akọtụ nwee ihe enwe ise wesị ka aha nọrọ ebe a gị nwawo ebe bịarube m ndị ichie be nna gị bịa ise ibe na-emere gị ihe bịa ise nnukwu nwaanyị na gịnị anyị ndị ichie be nna ya bịa ibe na-emere ihe bịa ise ihe anyị na-ekwu okwu ya wụ ọmaka bụrụ ome nje ọbụla ọkwa nwere ekwu na amaghị ekwu unu n'okwu abịa ya gọwa unu n'ọjị n'ihe anyị na-ekwu bụ na adazi adị mma ise adazi adụgo mma ise adazi amaka ise adazi adịrị mma site n'ike baa n'ike site n'ahụ ruo n'ahụ wee na-asị ihe ọbụla ihe ya akpasa adazi ihe ọbụla ihe ya eme na anyị kwado ka anyị bịa unu adazi etu anyị si anata na-enwe aṅụrị anọ na Adazi Nnukwu since December 7 tata wo January 13 am I correct anọgo m n'obodo a 1 month plus ahụbeghị na họteelụ one day apụbeghị m na Adazi jechasị na m anata ahụ ọ maka na be anyị dị mma yes wee na-esi etu Adazi si dị mma ka ọ dụrụ gawa ise ụmụaka anyị niile onye jebiri ije ya nata ụlọ ise ọ nata ọ mara ihe na-emebe nna ya si London Amerịka ihe niile dị mma ma na-eje anata ngwesị ka ebe ọbụla ihe na-akpa onye si akpakarịcha onye maka ka ihe anyị dị iche iche ka mkpa anyị si dịcha n'iche iche ka Chineke na ndị ana mara ihe na-akpakarịcha onye na-ereghị ya karịa ka anyị ọ n'aha Jizọs wee sị na ihe niile anyị kwakọpụta ahụ anyị erie n'ogbe anyị erie ya n'ibe rite ndụ ahụ isi ike n'aha Chukwu kere enu na ndị ana ise di m mmiri ọma Chukwu di m ike si n'igwe di m obi na-akụ eze di m akụsi na chi ịpasịkwa nene ọjị nnu bụ ahụ ji akụkọ efu ọ gbara ịnọ onye n'elu
Eke, Oye, Afọ, Nkwọ. The only channel, the most important thing on a hand. Chachiri ihu n'elu. O gosi na ndị mmụọ were na Chukwu were. Udo. Daalụ di m mmiri ọma Chukwu. Di m akụsi n'igwe. Di m akụsi na chi. Di m ike si n'igwe. Di m obi na kụ eze. Daalụ. Unu walizikwa ọjị na-ata. Kabilo kambe. Abiko ndị be anyị biko ya nnukwu mmanya ka m ji n'aka matel ọ ibe niile anyị gọọ n'ọjị ka anyị gọọ na nnukwu mmanya ka okwu nji adịghị ịbọ wee na-ekwu na onye ṅụrụ mmanya ya aṅụta ndụ ise onye ṅụrụ mmanya ya aṅụta ahụ isi ike ise onye ṅụrụ mmanya ya aṅụta ihe akụ aka ihe enwe ise ihe ndị a niile ma ndị anyị chetara na ndị anyị chetara ka anyị yọọ n'afa Chukwu na ndị a na ise na Eke na Oye na Afọ na Nkwọ